não botar, cara, tu não ia achar. Daqui, né, velho? Ah, Diago. Olha, olha. So, Inaya, Iga Bu, Iga, Anabo, Iga, Nabo, Ubejima. Yes. Anabata. Iga Bukwazi. Okemo, Mazi. Ugo Butua. Oye Dia, Nina. Oyewa, Abadia. Oye Iri Ji, na Polo Black, Ina Ada Jugo Madi. All the good dog. Ada Jugo Madi, Jugo. Oyewa, Jugo. Ugo Butua. Ọ̀ṣàkẹ́ lọ. Ọ̀yọ́wà. Lẹ́wẹ́ nàgànà, lẹ́wẹ́ nàgànà. Òkòrò bí ọdún èso.
Small line of Oche. Oche na dey your standard. Ogbombo ọdụ ụgọ. Ọwụlụ ụgọ. The multitude, I got that. I need enough money. I need the figure. Wasn't taken a lot now. Address Agbudu na wazi oji. Atọrọ igbo ọgwa ndị etochukwu ibido na ndị ọzọ eji ike. Na ha bụ iwu na-ebidogo egwu bụ egwu. Biko ndị ibite, kedu na ọjị? Gịnị ha ke ụtọ ọjị? Okwu kedu na-ebi ihe? Kedu na-ebi oche? I'm a good GK on here, and then one year to go work at me. One again, you got to do. Hello, Jack, to go on again. One attack from abroad here. Good. You go need to take all of them that you like every year, neighbor. And GK on here, she all the way from Lagos. We're not talking about Kenya. Odo go to Yoruba, Odo go to Ekeke West, Odo go to many of them. People no check out. I
lebe igwe dara a na-ekwupụta ọdị nne ya nwanne ise ka ike kwuo nwa na awa ka ma ọ ga-abịa ọdọ ogbe oyi anyị advas ọ chọrọ ihe anyị ya na pg ya ebido ihe anyị bịara ime ha kasị ọdị ahụ a ga na-abịasị sankshọn ihe ọhụrụ ọ na-eme Koliko ọwa nlọ nnukwu niile na ha bata n'ikem anyị na-ekene dankwa you are welcome. Abile Lutego. I said it. Because okay,
Charles Agu na-eho nke chairman ha na-anabata ọha na eze ndị niile bịara na nzukọ tata ịfụ ka anyị si eme omenala anyị na-ekerekwa ezi ndị Igbo udo ọha na eze bịara ebe a bụ ka anyị gọzie Okay, now give it again one day. Can I want an opportunity? Okay. Okay, who's the ticket that table? Okay, Gedebu, Ogweda, ndị ọgbọ biko before you can enter the very gate here, for that to know, because I told up, how you going to wake in with the animal? Biko, against your
Yeah, you need to know